Welcome to another Odinana Gospel with Nzetobo Sigwe Ezi Kolomwo. Today, achọrọ m ka anyị discuss Odinana na ụka kedu nke ka mma. Odinani na ụka kedu nke ka mma. Anyị ebidogoro ibe ejunu gịnị bụ ụka? Ụka bụ ọdịnala ndị Rome, ọdịnala ndị ọcha, otu ha si agọ mmụọ. Ụka nke fa ọ ife na-akpọ Christianity. Christianity wụ ọdịnala ndị Rome. Ọ ndị Rome wụ ndị wubelu Christianity. A Roman king a na-akpọ King Constantine bụ onye fuelu Christianity otu anyị si aghọta eketa. O nwere council o melo in 325 AD a na-akpọ Nicaea Council ebe a ka e make a decision about Christianity as we know it today. Gịnị bụ ọdịnala? Ọdịnala bụ ụzọ ndị Igbo si agọ mmụọ, otu anyị si agọ mmụọ, otu Christianity ụka si ewulu otu ndị Rome, ndị Europe, Western Europe si agọ mmụọ, otu a ka o si ewulu ọdịnala si ewulu otu ndị Igbo si agọ mmụọ. Maka a na-ekwu ịgọ mmụọ dịka na ndị ọcha ha agọ mmụọ, ndị ọcha na-agọ mmụọ. Ego mmụọ wuto ndị ọbụla si efelu Chukwu, efe ha afụ anya, maka Chukwu ife ada afụ anya. Mmụọ niile a na-efe ife nwere nke a na-afụ anya, ma nke atụrụ ife atụ, ma nke ụmụ nke atụrụ atụ, ha nche nwere nke na-afụ anya. So ego mmụọ onwe ndị agha agọ mmụọ, ma ndị Alakụba mmụọ ka ha na-agọ, ndị Hinduism mmụọ ka ha na-agọ. So ọdịnala bụ ụzọ ndị Igbo, otu ndị Igbo si agọ mmụọ, otu anyị si ekpelu Chukwu. So ndị ọbụla nọ n'ụwa nwere ụzọ ha si ekpelu Chukwu nya ego mmụọ. So the major difference between Christianity nya ụka na ọdịnala bụ na Christianity dị monotheistic. Monotheism wụ they believe in one God. Ifu ndị ụka sị na ha na-efelu the supreme creator, onye kere eluigwe n'ụwa, na onye ka ha na-efe, na ha na-efe Chukwu. Ifu onye ọdịnala akwuo ndị ọdịnala dị polytheistic. Ọdịnala is the belief in the worship of many gods. Mmụọ a na-efe efe na ọdịnala ka nkụ. Monotheism ndị believe na ha na-efe ofu Chukwu, mana ndị ọdịnala believe na mmụọ a na-efe efe ka nkụ, ma Chukwu ahụ ha na-ekwukwa na the one God. Ha ncha onye ọdịnala gwa onwe onye ọdịnala ya sị na o believe na Chukwu, ọ na o believe kwa na mmụọ dube ha, o believe na mmụọ dị n'ikwu nne, o believe na chie, o believe na ndị nne ewu ancestors. Ha ncha niile wu mmụọ ha afọ ha anya. So they believe in many gods who polytheism. This is the major difference between Oka and Odinana. Now, we must understand that King Constantine, who created Christianity, was looking for a way to unite his Roman Empire, which was being torn apart by religious differences. To do this, he borrowed the Jewish religion, which was created with a belief in one God. King Constantine, who fueled Christianity as we know it today, makena fundo kaketa ha na-ekwu Jesus bụ onye Jew, and Jews up to today are not Christians. Ndị be anyị na-eji Israel, ijelu na Israel ejuo ha mmadụ na-ewu Christian ebe afọ. The major religion of the Jews, that's the Israelites up to today, wu Judaism. They are not Christians. After Christianity, the second religion na Israel as we know it today wu Islam. Then followed by few percentage of them were Christian, very few. A minute number of them were Christian. So ndị na-eji Israel or less na ha agwụ n'eziokwu. The majority of ndị Israelites up to today, ndị ahụ ndị Jew, Judaism wụ their major religion. Ndị create Christianity as we know it today, ndị Roman, Rome, Italy as we know it today. That's why in the Vatican City, or na Rome ka ọdụ na Italy, do na ọdụ not a nation on its own. So creatively, the king Nashi Rome then onwe ife na Roman Empire. Those who have studied world history, man, when the period the Rome do call Hanashu a huge part of our Africa, don't have extended to Egypt. Man, hell side in Kaya, his who watching the knife. When the Roman Empire nacho a huge part of our. When the king King Constantine, onene the kingdom the Roman kingdom, the Roman Empire was being torn apart by religious differences. They say now we see now cause turmoil. Nobody. Now we decide how to solve this problem. He creates a system of worship, a unified system of worship. And to do this, he had to borrow from the Jewish system of the worship of one God. Before then, the Jews, they believe about one God. The Jews, incidentally, abroad the first people try the worship of one God, who the Egyptians under King Ectanon.
King Ectanon was the first person try the worship of one God, but not succeed. Then the Jews were try with Igbo Bible with Moses and all those things. All Moses created one God, or Allah saying the Jew and about Yahweh. Onye kana kwali and man single New Testament and the God in the New Testament enwere afa man ije na Old Testament onwere afa afa Yahweh Jehovah. That's the more Moses created in the befa mbo na created had a system of worship or the one unified system of worship. So oborozie this thing we form all this Nicaea Council. Now this Nicaea Council can have package if I na New Testament today. This New Testament will use his political power. Will make sure that everybody not under the Roman Empire. Remember, a very big empire that has many nations under it. We use his political power. We drive all this system of one God. Ebo for hana monotheism today, even na Islam, and because all the same concept can Muhammad borrow for Islam. As in before then, the Arabians were worshiping different gods. Man, Muhammad borrow quite the same concept. We push for the worship of one God through Islam. Ebo for hana push the worship of one God. E use political power. That's ikweho ebuoru, ikweta edolo. That's what I mean by political power. Ikwelu ahapo, ikweho emegono ebuoru. So ine ndị mmadụ don't know ka na the worship of one God no bia lotu a even ndị ọcha mgbe ha bia na nke a ejikwa political power will drive Christianity na Igbo today. Eji political power will drive Christianity. Ego history, these histories are there. If ezorezo, unfortunately, I have run de na like na go history. Manego hana history full to we use political power we institute Christianity as we know it today na Igbo. So this explanation is necessary for us to understand that polytheism is a natural way of worship. That's the worship of many gods. Is the only natural way of worship. Hana human being as we know it today. If I had a worship, only I had a worship more or chuku uzo no si we say. Afunde ya se na no eke uchukwu ha ofoda se no isi ofoda se no okute ofoda se no ndị nna nnafa ofoda kpọ ofu mmụọ afa. So ịhapụ ha na normal human being as we know it today, they will resort to polytheism without any form of interference. Every normal human being will resort to polytheism because polytheism is the natural way of worship. I do different, and once now hotter you do different. Otu aka hotter ipelu more, yes, we do different. It will manifest in our worship. So it's natural for people to have to worship as many gods as possible. It's natural for people. Ese na ife ha na-efe kanko ona nke na chukwu na-ekpelu do different. If ndị na-ekwu na ha na worship one God today, especially ndị ụka, eju no the same God ka ha na ndị Islam. Ndị alakoba na worshipkwa one God na worship ha se mba na nke ha dị iche efo na ife anyị na-ekwu ha se na nke ha dị iche. So the worship of one God is not natural. The worship of one God is not natural to humanity. Our forefathers were polytheistic because they were not a conquered people. Ndị nna nna anyị ha worship so many things. We are polytheistic because they were not conquered people. Also ndị a conquer wunde iyada afọ na agwa about one God. A natural human being no ye believe in the worship of many gods as possible. That worship na worship the same thing. Echi has to say no if na worship the different in worship the different. Even Noka today, even Noka na that name with these religious differences and this worship of many gods, even Noka. And say no bro if we fake onye na jealous choosing, no je Anglican ne belo. Obro if fake ne belo. On ha ekwego onwe ha eziokwu ono ofu ife ka ha ade ekpelu onwe ife iji akpọrọ nke lost season onwe ife iji akpọrọ nke redeem onwe ife iji akpọrọ nke winners onwe ife iji akpọrọ nke Anglican onwe ife iji Catholic mana why afa niile na je dị iche iche maka ife ha na-ekpelu fa dị iche iche sọsọ ndị fiwelu faith ma mmụọ ndị na-abịa efe datinu na efe. So polytheism is natural. Happen if any na deceive people about monotheism. When we're a monotheistic system of worship, only when monotheistic system of worship, I hear division. I hear these divisions. Even Islam wa aneku Allah. Enwe ndana po Shiites. Enwe the Sunni Islams. Enwe the Shiite Islam. In fact, enwe ha kanko different sects na Islam kanko. Man outsiders we call ya mama na nde bia wa hana close if na sects kanko. So we go religious sects, diverse religious sects, even nime ndene kuno monotheism. So monotheism, ndi Igbo
bido ikwu ofuchukwu when they became colonized. You cannot rule or control any normal human being without controlling what they worship. Inweta hana control over ife mmadụ na worship, inwego control over that person. Onye ona na control ife na worship, onye ona na claim no nyawa the voice of God to you, nyawa onye nwere control over you. Onye ka ị na-ade afụ mmadụ, afụ nwanyị, oye ekwu ife di ekwuru, o sị na ife pastor ekwuru. O sị na ọ bụrụ ife pastor ekwuru, ọ na challenge di na ani ya no. Di na-eme everything. O sị na ọ bụrụ ife pastor ekwuru. Ị na-afụkwa ọ na-akpọ the pastor my daddy. Ọ hụrụ onye na-agọ mmụọ, ọ na-agọsi mmụọ ike. Ebido colonize one mind there, priest ye, or say no brief dibia na wali afa na-ekwu. So if you want to colonize someone, colonize ya na worship. Say no go out, claim to be an intermediary between nyawa and ifa ho na worship. You colonize that person easily. So our people became colonized. Ozubondosha substitute to ifa na worship to nke ha na worship, and they now claim to be intermediaries between us and God. Inena onye Igbo na-agwa Jesus say o believe egwu onye Igbo say no ife Bible ekwulu omo ebe anowe the Bible on the nna the Bible on the nna ebuta the concept ndị nna nna no na Nicaea Council ebe decide ife ya do na Bible na ife ya do na Bible on the nna no there man eju say my Bible told me, my God, my Jesus nke aji sekwa my father Abraham, my father David, nni abro kwa David, nni abro Abraham. So why in Jacko if any natural make echo that polytheism, Makame and them mena polytheism or look like Ifojo, whereas polytheism is the natural system of worship. Polytheism, that's the worship of many gods, is the natural system of worship. Why monotheism is the religious process of people under domination. Now, having established the above, let's examine Oka and Odinana in Kekamwa. Now, number one, Odinana is original to ndị Igbo. Odinana is original to ndị Igbo. Odinana ka ndị nna anyị ha, ndị mbụ na ndị egede ji wee zọtara anyị ana. Ana anyị nọ n'ime, ana anyị na-ebi ne, ana ndị nna anyị fa nọ ne before ndị ụka wee bịa. Odinana ka eji wee zọta nyaba ana. Odinana ka eji wee create nni anyị na-eri. Ndị ụka gosila anyị nni anyị na-eri. Anyị na-eyi akwa before ndị ọdịnala bịa. Anyị nwere farm tools. Ndị nna anyị fa nwere egbe. Ndị nna anyị fa nwere houses. Ndị nna anyị ha nwere art. Some of these art ndị ọcha bụkwa ha nche niile ha ju museum n'obodo oyibo. Ndị niile ha si n'isi adọghọ mma. Ndị ekwu na ha adụ barbaric mana ebu dia art dewe na museums n'obodo oyibo. Ndị be anyị na-akwụzi ụgwọ eji obodo oyibo eji afụ those artwork ndị nna nna anyị fa ezulu from an Igbo. Odinana ka inspire all those artworks. Odinana ka eji we create music. I nwere music. I nwere our own civilization. In as much as otu ona isi try ekọta our the civilization ndị nna nna ifa dewe lai. I nwere civilization. I nwere order. A system of political administration. Igbos we are republicans before ndị ọcha wee bịa. Before abịara ikuziri ndị Igbo democracy. These people are natural republicans. And Odinana ka ha ji we create ife niile. So why Oka Wife Biala Abia? Odinana is natural and original to ndị Igbo. It is our own creation. Most all the nini in ndị Igbo na-eli today, 70% of nini in ndị Igbo do na-eli today do indigenous to ndị Igbo ndị Odinana ndị create ilienu. Ọ bụrụ ndị ọcha wutalie, ndị Biala Abia udoro onye ọ na-anya wee luo today. Original foods ni na na-eli anyị ka na-eli wee luo today. Ndị nna nna anyị fa ndị na-agọ mmụọ ndị megono create ilienu. So Odinana is original to ndị Igbo. Now, ọ na-eziokwu na ife na-esi na nke onye agalie. Then Odinana ka mma for ndị Igbo. Maka Odinana hu nke anyị. Let me give you a typical example. Iju onye Igbo afe, onye nwere afọ oyiwo na afọ Igbo. Ọ na afọ owo John. Afọ oyiwo wu John. Inwe afọ Igbo. Afọ Igbo owologono Chukwuemeka. Ụfọdụ ndị na-aza afọ Igbo a ha amaghị the meaning. Mana iju onye Igbo a afọ Igbo, in fact, you need to iju meaning of afọ Igbo maka odolo anya to onye Igbo ọwụna. Oh, your own pride. So Odinana is original to us. Onye ọcha ya ju the meaning of afọ Igbo maka nyawa aghọtali ya karịa ngowa. Mana ọ ya ju the meaning of afọ Igbo because it's original nyawa aghọtaghị no mana ngowa aghọtali ya ọfụma. So Odinana is original to us. Nke anyị. Number 2, Oka is the source of mental colonization. Oka is the source of our present mental colonization. For example, by telling us ndị Igbo that a certain Jesus died for us,
that died for our sin. Onye send the horse. I say we know Jenwu for your sin. You are indirectly telling us that our own ancestors cannot and did not die for our sin. Onwe colonization calendar statement that Jesus died for your sin as onye Igbo. Ineche ke enjoy imelu Jesus ji wee nwụrụ n'enu obe for 2000 years ago. Ke enjoy imelu o je nwụrụ. Ndị nna nna afa enweghị ike nwụrụ for you. If I pure mental colonization. O ife ji ahụ si ndị Igbo. Agba ha na Jesus nwụrụ ọnwụ n'ihi ndụ ya. As in obuli any na hako or do hypnotize or hypnosis. Or if I will hypnotism at its best, subtle best. Makayaha hote. Ine believe uzi na ndị nna ofa anwụ for you. Na hata ha ofu for you. Ndị nna ofu follow tala ofu wezota aneno ne. O na ha bro ndị nwụla anwụ for you. The real people nwụla anwụ maka n'ihi ndụ. If you ekwetazi na ha will save you. He believes in onye mayo no exist in n'eziokwu no nya your own savior. Or if you feel any ife nwute, our own ancestor that suffered for us thousands of years before Jesus was introduced to us, even before amwanya Jesus, adroze important, had worthless. If onye Igbo na say my father Abraham, my father David, nna Abraham, keke Abraham say wolon now, keke David say wolon now. Your ancestors ndị wona ndị taloga awfo awuluzie ndị no outside of God's plan for you. Ha wule efu ha wulo ofe nkopo. So najo, where is our own savior? Ona ye nworo saviors. Whereas you got through your history, enough saviors. Enough ndị zotalo na ajo ye bi onye wo esi na awumonye ụmụnna ụmụnnochi awumonye ụmụnna kwe ụmụnna kwa ahụ ana akọlọga akụkọ otu o si wee taa afọ otu o si wee bịa wee zọta that place. Onye ha brozi your own savior. Ide ekwu na iwu onye Israel ị akpọlili afa be ndị nna afa kpọọ your community. And ndị niile ahụ na-akpọ ndị gọlụ mmụọ ịchọ ihe ịghọta na ndị ahụ your own saviors. Maka Israel wa afa mmadụ afa Jacob and all the descendants ka ị na-atara ije align onwe with. Whereas ha hafu otu ahụ ọnọbụrụ onye mental colonization. So if truly na ọkụkọ nwa ogbenye bụ efi ya, then Odinana ka ọ ka mma for ndị Igbo. Maka ọka anyị wa Odinana. Inwe ike na-enene ọdụ ka ndị Israel na-eme ọfụma today. I understand it. Success has many children and failure is an orphan. So it's easy for people for ndị Igbo ịbịa na olu ha na-ala nke onwe ha to ndị Jews. Ụfọdụ ndị Igbo na-ekwu ka ndị ekupụrụ as ebupụ batrị ha ejuọ ha sị na ha wụ ndị Israel. Onye Igbo na-ene ka isi eji oji, na-ene ka ndị Israel si achọ ọcha, esi na ewu onye Israel ọ bụrụ ife ifele. Number 3, Oka does not really grow the economy of our Igbo. Rather, it grows the economy of Israel, England, Rome, and other historical places you find in the Bible. Man, Odinana grows the economy of our Igbo and has more potential to do so because most materials needed for Odinana are indigenous to Igbo. Most people are hot that there is the economy and religion goes pari passu. They go hand in hand. Ofodun da hota here no. Ofodun da hota bohodu that the economy and religion ne go pari passu. For the fact, how ego in Igbo ne generate every day to Israel, every year to Israel on religious tourism. In fact, even Manda Osa, send Haneje Saudi Arabia and Haneje Mecca. We don't know how much we generate for these countries. Instead of IYA Nena and Kai, package Kwan Kai, Nekwe steady. Insinda na gwande newi no kweze mewi. O yare package do kweze mewi. It you attract religious tourism to newi as no zona ato hanya. If you need the package chaya, dozi chebenina, dozi okweze mewi, add their little mates to it. Enough from them mother need to in Ebia for that place, that beautiful place, that miraculous center. Melunke wambebo. Now, look at these materials. Materials like nzu, kola nut, okuki Igbo, efi Igbo, osoji, ebunu, ji, artwork. Ndị China kita na akọkwuzila anyị ka ọ na manufacturer anyị na-esendela anyị aya na ego. Whereas n'ife a ife ọ na he do serious with Odinana due to ife ji wulu ndị Igbo nni ji, the head of food na Igbo
on I do serious with it. I had that cause you can export here now go hala gin we healing and gin will do a lot of medicinal potentials. I am export here to the whole world. In the Malaysia, or what say no na Igbo ka ha bia we bia study about palm kernel. We jili we na be ha we je ko e be ha. Man, I do not understand how, as in if I jame Odinana, how he can help us economically. Na go and them mother. Say no follow me my why be lock Odinana. No cop by 15. Man, I get to cop by galazilezi bono. Onye ona nazu cop by nazu Igbo now. Omano nuku business ko. Maka na agazi afia gogo. Makiketa ndị mmadụ na shiata na Odinana n'ikem. Usoji ebunu. Nzu kola not efe Igbo galala onwe n'ọnụ kịta onye ọ na-azụ efe Igbo now with nnukwu business. So we don't understand that there is economic angle to religion. Oh ya bala ayulu economically I face nke. Number 4, Odinana is the easiest way to preserve Igbo language, Igbo music, Igbo proverbs, Igbo philosophies, Igbo mode of dressing, Igbo technology. Odinana is the easiest way to agriculturalize Igbo because it will make us look inward. Odinana neme ina chi ife duben na ofa. Afu so many people ha na tunu ife nyewe ha so ha nata wuno ka ha bia cho ife na eme ha. Some people ha cho ha na tunu on ha cho le bia cho aja cho ime nke. Onwe ndị ordinary lo na ife me ha ya na tunu. Man Odinana ye me na tunu. Odinana ye me cho history go. Ejo maka nna ofa. You want to study your family tree. Odinana makes you to look inwards, whereas Oka makes you to look outwards. And I study history indoors. No, there is nothing wrong with learning about other people, other culture, because iron sharpeneth iron. But we should not do such to the detriment of our own. We should never do such to the detriment of our own. Number 5, Odinana has more answers to the problem facing us as Onye Igbo and Ala Igbo. Nzopụta na achọ today. Problems ni na enwelu today. Most of those problems I need face today as ndị Igbo. Odinana nwere the answers. Na-ekwe maka nkodo na mba na-egelu mba nni. Nkodo na mba na-egelu mba nni. Odinana has more answers to our leadership problems. Akawa na mo ife ni na. Nye ndị politician na ofo ka ha jiri wee ṅụ iyi ka ịma na ona ha ya ekwu eziokwu. Nye ha ofo si wepụtala ha ofo obodo ka ha jiri wee ṅụ iyi ka ịma na ona ha ya ekwu eziokwu. Odinana has more answers to our agricultural deficiencies. And Igbo today cannot feed itself. Odinana has more answers to our hunger for spirituality. Odinana kalia noka. Maka na oka ye emeru na-achọ ife ọzọ, na-achọ ife du n'enu, na-achọ mmụọ ndị du obodo ndị ọzọ. Mmụọ ya da azalụ ndị mba ndị be ha ekpele first. Mana Odinana ye emeru na-achọ chigu na now your own real saviors. So Odinana has more answers to our pride and self-esteem as Africans. Ine pelu ndị nna ndị ọcha ya afọ as onye isi ezu mana ine pelu ndị nna ofa onye ọcha ya afọ as onye nwe pride, self-esteem. Ọchọ ihe nye more respect. So Odinana has more answers to us, for us ndị Igbo than Oka. Odinana can help us promote and sustain our culture as Ndi Igbo. Having stated the above, I want to say that Oka is good. I'm not against Oka. Steady. Man Odinana ka Oka mma for Ndi Igbo. That is what I'm saying categorically. For us Ndi Igbo, Odinana is far better than for us. Ona isho yidu free. Ona isho economic and political liberation. Ona isho assert you as Africans, as true giant of Africa. Ahi achogono ahi anachi yato ebe mmili no we bido mawai maka ozuwa hapo ha ni ife Dubai si na okpohozi ife ebe aka nso wa ibi chetakwunu na ndị bai segun na onye kpu ubi mkpokoro agbata obi ejili we kpo aifia ife na-esi na nke onye agali. Every free being must be free from foreign and imported system of life, and Oka is foreign and imported. Mana Odinana bụ nke anyị. Daalụnụ.